with them. Never call them one bed, and one bed. And can't you say the Javano? Hello, Luciana, Papa, not the bed. Not the bed. Come on, go, you get with no one. Come on, go, you was in no what you love. Not the bed. Not the bed. And you never knew and your man, your mother need you and your Professor Chico, your Nabu Bagunesh. What you take even in China? Makama money for coming direct from Chinko. Onyabu Bagunesh, Oyama. And your deaf unisex fashion and real estate consultant. Each of the Silicon and Asaba, each of our angel there.
onye jiri ego agbakwara n'ime maka ife anyị na-eme bụ ife gbasiri ike ife ọ ga-abụ iri na arụ ama na ịbịa ejede bụ ndị ga ndị ezi oyi prọfesọ Chikobi onye emume egwu na-eji onye ọma nọ na ya eziere bụ onye isi egbe on the 7th of January anyị nọ n'aka ọkwa ọyọyọ na nke a na-abụ onye isi egbe maka remembrance mmụ ya na mpi ya ọnwa mara eze ọnwa mara onye ukwu anyị kwudoro ikuku ọma na stadium bụ nwanne ezi ọyọ nwanne a na-abụ onye isi egbe n'aka ọyịma ị na-agbakwa Disemba ọyịma ị na-agbakwa Disemba a na-abụ onye isi egbe ị na-agbakwa Disemba ga ndụ ị na-agbakwa Disemba ka mmasị ya a na-abụ onye isi egbe ezie na chi ya na ghọlị ha mmụọ a na-abụ onye isi egbe ezigbo onye aka ọkwa jide ị na-agbakwa Disemba ka mmanụ ịba aka chichichi a na-abụ onye isi egbe onye ọma nakwa Disemba dede bịa kụrụrụ m my brother bịa yụrụrụ m ọyọ ejede bụ onye mụrụ anyị olelu ọ si anyị bịa ba Asaba onye chi meleze olelu wee chigo a na-esi onye nwere igbo gbogbo olelu ka mmanụ dede bịa kụrụrụ my brother bịa yụrụrụ so onye na-arị ego ji ala eri ofe owere onye na-arị ego ji ala eri ofe owere onye ọga ojo ka ala eri ofe owere maka ọfụ jerebe ka njozi ya onye amụma egwu na-esi odogwu
siri ike ma ọ bụ nke nwoke ma ọ bụ nke nwanyị ịchọba eje Dave Unisex ọ dị na ndị Asaba my sister bịa yilenu sola dị ego ji aneri ofe owere sola dị ego ji aneri ofe owere ojogo aneri ofe owere anakọ echebe aga ọkasị shisha onye obeje n'ika chizie iluzie sola akụna ịnatekwala ị na-akwazi ụka nna ya n'ụwa okwu mgbali igbo ịkachie iluzie bụ na lere nnọta onye obebe na ndị ụwa mere okwu mgbali igbo ịkachizie tijebelu iluzie welu n'anya ya igbo mana ebebe na-ebe n'ebe onye obebe na ndị ụwa ọgazi amaka wee jiri akọ ọgazi amaka wee jiri ebi olu Agbalanze Onyeka Okeke ni jiri gonyo Agbalanze Onyeka Okeke ni jiri gonyo Okeke na logic anisi aji onye ọcha ni amụrụ ọsadebe aji ọsadebe nọ ọsadebe na ya obi amụzi osili ọsadebe enam yalọ banabebe ojeli bụ ogbu obi nne n'ọgbọ ojeli bụ ogbu obi nne n'ọgbọ banabebe nebe banabebe sina ọgazi amaka wee jiri akọ ọgazi amaka wee jiri eli olu Mana bebesi Angel Del Unisex Fashion Style
ebezina n'elu ọgazi amaka wejiri akọ ọgazi amaka wejiri eliolu Agbalanze onye ọma ya ekeke nyitiri onye ọma Agbalanze onye ọma ya ekeke nyitiri onye ọma Bademebedebeda Ana bonyi isi ekpo onye ọma Ana bonyi isi ekpo onye ọma Odogwu nwa n'aka ọkwanụ obodo mgbe jikwala evi nwanne ikuku ọma n'aka ọkwanụ aka ọkwa na-agbanwere mmadụ orange drugs n'ọka n'ọkwa ya ana bụ onye isi ekpo odogwu ana bụ onye isi